Kịta ka m ghọtara the reason why Simon Ekpa ji wee awụ oge ọbụla ọ naghị emphasize that na ọ bụ disciple of Mazi Nnamdi Kanu. Kịta ka everything make sense to me. Ana m achịkọba ihe niile before but m na-achịkọ ya ọ na-ekopụ. But recently ife na-eme na-egosi m that na something happened. A lot of us amalụ, do you understand? But o make go sense to me now because kịta ka o kwere nghọta. The reason why I will sometimes Simon Ekpa na-ekwu okwu ọ na-asị what you don't know is bigger than you. Simon Ekpa once said na ọ bụ na because eso m akpụ ya that n'ife ọ na-eme na South East adịrọ mma ya ọ na-terrorize ala Igbo. O wee na-ekwu that na ọ bụ na anyị si na onye terrorist ka ọ bụ itinye that Nnamdi Kanu bụ terrorist. Kịta ka everything niile afọ make sense to me. Kịta ka o make sense to me. Now, add it up with na Nnamdi Kanu bịa na court kwuo maka David ọ sị na ọnyanwa bụ onye permitted ya. Do you understand what I'm saying? A na-ekwu okwu insecurity okwucha ya ọ na-ada ọjị ịkpọ Simon Ekpa afọ. But today the same man enwere ike address Simon Ekpa na prison address DOS. Kịta ka everything dị ọma ya. But ọ na-ewute m that man si na ndị carried away na m ejirigo platform ma wee na-advocate for Nnamdi Kanu release, na-advocate na onwere ife Nnamdi Kanu mee, na-defend Nnamdi Kanu na ọ bụrụ a terrorist. You know, it pains me, I'm telling you. Some of unu nwere ike ịyala aghọta ife mere na Igbo anyị because you know the information, but a lot went wrong, I'm telling you. But ọ bụrụ ife niile ka anyị apụta na social media na-ekwu because anyị nche niile bụ Igbo. Mana ọkwa maka ụmụnne anyị emesịla n'Igbo up in the name of Biafra agitation. Ndị a mere arụ. I'm telling you for fact. O nwere ike o metụtala gị so ya na-aghọta ife a na-ekwu. But o nwere ife na-ewute m na m aghọtala n'oge even though na otego m na-atara anyị ka m connect this dot ka m ghọta na-eme. But it's so unfortunate na m aghọtara the thing n'oge. Na Nnamdi Kanu na Simon Ekpa with the same masquerade. But I'm here defending Nnamdi Kanu, calling Simon Ekpa out because of the atrocities happen in Igbo because of him. Ebe a na-eme power tussle. Do you understand? It pains me. Na ma Ada is connect all the dots together early. Nghọtago? But nyadeba ihe njekwu ife na-ekwu nwere ike nkwucha ya la aghọta because o nwere ike o metụtala gị. Ifuru oge afọ ejidechara Nnamdi Kanu Simon Ekpa na ndị DOS na-ekidi enye ọda taa onye nke a ka onye dị anọkọta ifu na-abịa destroy ya afịa ụmụnne nwaanyị na-azụ asị mmadụ apụtakwa n'ilo inwe ọkwa na destin ka Chike agụnyere ka a nọkwa gbagbu ya. Kedu ife bụ crime ya? Go to Google kịta nke aka ya dị na Google. Search ya maka ndị vigilante ya gbagburu na Agụruzi Igbo. Fa nwechara nwaanyị nwee ma ụmụazị. Kedu ife bụ crime fa? Ife ndị na-ebe na-akọ because ikwute oge afọ ndị sọmọ ndị be anyị na-support ife a na-eme asị na ọfa nwa bụ na fa bụ sabo ndị ife mere ha fitiri fa no evidence na onye ọbụla bụ sabo. No na that time ụmụnne anyị a na-eme operation achọrọzi anybody call security ka fa wee nwee ike ịdị free wee na ọnụ operate fa na-eme. Fa achọrọzi anything call security na South East that time. Kedizi maka a na-akwa ozu
asị na ị ga-abịagodu settle ofa before imebe anything. Ị chọọ ịgba nkwụ nwaanyị, ị ga-esettle ofa a na-bute one ghara one. But I'm here defending Nnamdi Kanu na ma amalụ that na Simon Ekpa. Hi Chineke. It's so unfortunate. Yeah. It's so clear to me now. You understand me? Yeah, it's so clear. And then we even try everybody. You know, China Nigerian government ga-erelease Nnamdi Kanu. It means that in a if you even need display on social media, ga-enyekwe Nigerian government more hard hand iji desi Nnamdi Kanu ike zuzugharị ebe a zuzubenu. If you need display on social media, so now Gaddafi bụ Biafran Liberation Army na ESN ha ncha bụ ofu ife. So there's no need exempt to Nnamdi Kanu n'ife gbasara Biafran Liberation Army, ihe gbasara ndị Simon Ekpa na control, because Simon Ekpa bụ servant of Nnamdi Kanu. And that is why, this is why Nnamdi Kanu refused to address the issue of Simon Ekpa. But today, ọ nọ na prison address ye DOS asị na asa ka yafa. Ọ nọ na a na-eje iji ya maka nnwere onwe ya address the issue of Avid erezi ego ereziri ego. But when it comes to issue of insecurity, Simon Ekpa bụ n'isi n'ala Igbo. A commit a crime ọ pụtara na Twitter okwuchiri n'ọfanwa merie. Agbagbuo polisi ole the crime n'ọfanwa mere the thing. Agbagbuo ndị amị the same thing. A na-akọsụghara havoc. Jide some village na be anyị rasaka ụmụnne nwaanyị gbafusie, villagers onye ọbụla gbafusie, ada agazi church, no marriage ceremony activities, no wedding, no burial. Some ndị Igbo nazi akwa ozu ma na Lagos na-akwa ozu na Enugu steeti, some ndị Imo steeti na-akwa ozu na Owerri. Achọghị ịnụ nwaanyị ma gbaa nkwụ nwaanyị Igbo na Lagos ma ọ na Enugu. N'enu onye dịka Favour chọrọ ịkwa papa ya akwa n'Enugu ka emelie. Kedu ndị ọ na-eze ife a? The same ụmụnne m na gị na-abụ nwere kampụ na Umunze. Mana I'm here foolishly defending Nnamdi Kanu. Mana ma amarọ na Nnamdi Kanu na Simon Ekpa wụ the same mmanwụ kafa na-eti. Is all right.